otu jikọtara ndị nta akụkọ n'ala anyị bụ Nigeria ngalaba nke Anambra steeti bụ NUJ enwego ọgbakọ nke ha ji wee mee ịkwụ n'ahịrị na Godwin Ezemo International Press Center Ọka. Ndị otu a sitere na chapel dịgasị iche iche na Anambra steeti wee bịa. Onye isi oche otu NUJ na Anambra steeti Dr. Odogwu Emeka Odogwu n'okwu nke emere ka amatara nya bụ ọgbakọ ukwu Congress bụ iji wee mee ka ndị otu ha na-agba mbọ na-aga n'usoro nakwa ọnọdụ ọlụ ha nakwa ijikọta aka ọnụ ha na ndị eji okwu ha agba izu elu ọlụ dịka ndị Federal Road Safety Corps FRSC n'imerime ndị ọzọ. Ka anyị sonyere Kene Chukwudị ka o wetara anyị akụkọ a. Onye Sector Commander nke FRSC ngalaba Anambra State Oriakụ Joy Alexander kọwara na ndị mgbasa ozi na-enyere ha aka imepụta amụma ha dị iche iche site na izisa ozi nke ọma. Onye Caretaker Committee Chairman nke NUJ ngalaba nke ABS Maazị Joseph Egbocha nakwa ode akwụkwọ ya Maazị Emmanuel Okonkwo ndị eguzobere n'ọrụ ụbọchị ahụ kwuru na ha ga-ejisi ike n'ọrụ nke ahụ ha weghara. Onye nke ọzọ bụkwa Maazị Izunna Okafọ kpọkuru gọọmenti ka ọ gbaa mbọ rụọ akwa ngafe na ya bụ Regina Cheli Junction iji belata ihe mberede okporo ụzọ na-eme n'ebe ahụ. Ihe pụtara ihe na ya bụ ọgbakọ bụ nkụzi nke ndị FRSC nyere gbasara etu a ga-esi nwee ezi nchekwa n'okporo ụzọ ya nakwa iguzobe ndị nlekọta NUJ ngalaba nke ABS.